gwam. Gịnị ka ị chọ ka anyị gwa gị? Gwa m onye m chọrọ ikwu maka ya. Ihe ka ị kara ịgwa from the beginning. Gị na-eproceed, na-aga, na-eproceed. Ngwagwa naanị o, gwa anyị. Akudazie. Ọwụ maka Chief Ibeh ya Akudazie one of Ehime Mbano. Nwoke kara aka. Ọ bụ ya ka m chọrọ ịkọ. The Chief Launcher. That man no kara aka. Chief nara ekele. Chief o nwere ihe m chọrọ ịgbanwe. Chief le. O nwere gị. O nwere ihe kọrọ ya. Onye nwere gị buru ibu. O nwere ihe kọrọ ya. Chief Akudazie. O nwere gị. O nwere ihe kọrọ ya. Onye nwere gị buru ibu. O nwere ihe kọrọ ya. Ndị Ehime Mbano. O nwere gị. O nwere ihe kọrọ ya. Onye nwere gị buru ibu. O nwere ihe kọrọ ya. Chief Launcher m leyi. O nwere gị. O nwere ihe kọrọ ya. Onye nwere gị buru ibu. O nwere ihe kọrọ ya. Akwado ekwule. O nwere gị. O nwere ihe kọrọ ya. Onye nwere gị buru ibu. O nwere ihe kọrọ ya. Ojide onye du ọra. Iziga ya nwere emekara aka. Ịnụ na iwi. Onye nwere gị buru ibu. O nwere ihe kọrọ ya. O nwere gị. O nwere ihe kọrọ ya. Onye nwere gị buru ibu. O nwere ihe kọrọ ya. Kemgbe ndị nsọ. O nwere gị. O nwere ihe kọrọ ya. Onye nwere gị buru ibu. O nwere ihe kọrọ ya. Ijeku na Ehime Mbano. O nwere gị. O nwere ihe kọrọ ya. Onye nwere gị buru ibu. O nwere ihe kọrọ ya. Omenuka ego. O nwere gị. O nwere ihe kọrọ ya. Onye nwere gị buru ibu. O nwere ihe kọrọ ya. Onye ọmụma ede mmanụ. O nwere gị. Unu lele nwere ọmakara ya. Ịdala iwi. Onye nwere gị buru ibu. O nwere ihe kọrọ ya. Ọwụ nke ka a na-akpọ olanụ ka wụdị ogwe. Maka na ajụ sị lanụ ka wụdị ogwe ndị ọdọ ọgbakọ na-akụ ashịrị. Na-akụ onye agaghị etisha na onye agaghị akụda na onye agaghị etiri. Chief Akudazie amada lọfụrụ ogwe. Chief Akudazie ị ga-adị na-ege meza ya kwalie egwu. Nwa ndị ụmụ ndụ bụ akwalie egwu. Ehime Mbano ka m na-eje paka o. Bịanụ n'olumo na anụgo. My ears are open. Ya bụ na ntị m nwere straight and straight and accountability and attention not divided. Maka gị nwa wee ge Mezaya, eje ekwu inyo. Go ahead, we are here. O nweghị onye pụrụ iri tinye niile ọ bara n'ụwa anyị nọ n'ime ya o. Tupu ya ala mụ na anụgo. Thank God o nwere ndị ghọtara ihe a. Chief Akudazie so na ndị ghọtara